chukwu asịrị nwanyị na-agụ n'ụlọbi ihe mmụọ ndị nwa magụrụ ya wee nye aha gị ịmara egwu anyị na-agụ n'ụlọbi ihe mmụọ anyị ke nwa ma kpọrọ ya wee nye aha gị chukwu ịmara egwu anyị na-eti n'ụlọbi egwu mmụọ praise and worship ya nye aha gị anyị bụrụ bakwa na bịa ka anyị so na aha gị praise and ambassadors kpọrọ ya nye aha gị chibo asị m ihe anyị na-emenụ taa ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ maka na isi kara aka bụ ya na-ebu ogidi isi n'aka ga aka ụlọ agbajie ya asị m isi kara aka na-ebu ogidi isi n'aka ya aka ụlọ agbajie ya ịma na ihe na-emenụ n'ọbụ iwe mmụọ Chineke abịa winara ekele ekpere anyị na-ekpe n'ụlọ bụ ihe eze bụba bịa winara ekele asị m ihe anyị na-eme n'ụlọ bụ ihe mmụọ onye anyị na-emere ya nwoke mmụọ asị m ihe na-eme n'ụlọ bụ ihe mmụọ onye na-achụrụ aja bụ oke mmụọ Chineke ka igwe nara ekele maka na ọ bụ gị mere ka ọ dịrị anyị mfe tata baba na n'ọchịsa ji bịa na ọ bụ gị mere ka anyị zukọta otu aka na-arụ ụbọchị mmụọ na-arụ otito ọ bụ gị mere ka nzukọta ekpere anyị na-ekpenụ n'ọbụ ihe mmụọ onye anyị na-achụrụ ya oke mmụọ onye anyị na-emenụ ya bụ oke mmụọ onye anyị na-akụrụ egwu a bụ oke mmụọ chime ihe na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ He's alive. He's alive. Jesus is alive forever. He's alive, amen. He's alive, amen. He's alive. Jesus is alive forever. He's alive, amen. He's alive, amen. He's alive. Jesus is alive forever. He's alive, amen. He's alive. He's alive. Jesus is alive forever.